Nwaanyị na-eketa ana obi be nna ya. Nya bụ ife anyị nwere ike ikwu n'ụbọchị taa. So ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ị na-afụ ife onyonyo m, asị gị nnọọ, sonyere m ma gbasara m ozi n'ife m na-eme. Aka m bụ onye nke unu, Maazị UC. Tinyekwara m akara subscribe na my YouTube page. Ụmụnne m, nwaanyị anaghị ekete ana obi be nna ya. Ọ bụrụ na nwaanyị gaa ije di, ya bụ ọ bụrụ na nwa na nne na nna mụtara ụmụ, ọ bụrụ na fa mụtara nwaanyị, ikekwe ọ bụrụ nwaanyị naabọ ka ha mụtara, so mata bụrụ gbuo, ị bịa n'ezinụlọ enwere ana obi nwee ana agụ nna na n'ife m na-ekwu. So o nwere ana anaghị eke eke, a na-enwe ana obodo. Ị bịa n'obodo, asị na obodo enwere ana maọbụ na village enwere ana, mata bụrụ gbuo ka m na-ekwu ya bụ ife. So ka m kọdoruo ha anya ọfụma. Ana ezinụlọ, o nwere ana ị ga-abụ enwekọta na ezinụlọ, ana ahụ anaghị eke ya eke. Si ife a na-eme na ana ahụ bụ na a na-eme gịnị? A na-eji akọ ife na ana ahụ. Ụmụ nwanyị na-eji akọ ife na ana ahụ. Ọ bụrụ na ekewe ana obi, anaghị eke ana ahụ eke. Ya bụ ọ bụrụ ndị be anyị sị na ana eji wee tichie obi, ana eji wee tichie obi, anaghị eke ya eke. Ana ahụ na-adị. Ọ bụrụ na nwaanyị anụa di, dịka omenala na ọdịnala Igbo dị, nwaanyị anaghị ekete ana be nna ya. Ọ be di ya ka o so di ya were kere ana obi. Ị bịa n'obodo Yoruba ebe anyị bi, ị fụ na omenala Yoruba na omenala ndị Igbo abụghị ofu. Na omenala ya Yoruba, nwaanyị so ekete oke be nna ya, ma ana dị ya nyanụ, ma ife niile dị na ya nụ, ma ụlọ dị na ya nụ, ife ọbụla a na-eme, nwaanyị so ekete oke n'obodo Yoruba ebe anyị nọ. Ọ na ife nkwu, mana ana Igbo anyị, nwaanyị anaghị ekete ana be nna ya ọ bụrụ na ọ nụrụ di. Unu aghọtara ife dị iche fa naabọ? Nke ịbụa, ọ bụrụ na nwaanyị nụa di, ọ bụrụ na nne na nna, especially nna, ekewere ụmụ ya ekpe, ịma ife bụ ekpe, ekewere ụmụ ya ekpe, nwa ya nwaanyị dịka ana eji wee tishi obi, ọ ya asị ya ngwa bịa na-akọrọ ife, na-ewekọrọ nkwụ na ụkwa dị ebe ahụ, mana enyeghị ya, anaghị enye. Nụ na ife m kwuru, enyeghị ya, anaghị enye, mana ọ nwere ike si be di ya bịa na-eme gịnị? Na-ewekọtara mkpụrụ osisi na ana ahụ, na-akọ ya ife. Ụnụ anụrụ ife m kwuru? Nwoke bịa kewere ụmụ ya ekpe, kechichara ụmụ ya ekpe. Anaghị eke nwaanyị ekpe n'ala Igbo, anaghị eke nwaanyị ana n'ala Igbo. Onye bụ ekpe ikekere ụmụ ekpe. Mana ọ bụrụ na nwoke ji ego, ọ na-esetụrụ ụmụ ya nwaanyị, ọ na-enye gefe ife nkwado fa ji were ana be di ife. Ya bụ ọ bụrụ ndị be anyị sị na a na-edu nwaanyị unu, ka ife eji edu nwaanyị unu, ọtụtụ ife dị iche iche, ife nke a na-afụ anya ka eji edu nwaanyị unu, eduo ya obi, o wee nakwube di ya. Nke ịtọ dị ya nụ. Ọ bụrụ na nwaanyị ebili be di ya, emekata okwu seelụ na di ya, o butezie nke bụ na na fa naabọ ama nnukọ, nwaanyị akwara ibe ya eme gịnị? Nata be nna ya. Mụchanụ ntị ebe a, maka na ebe a ka ọ na-adị esewe okwu. Nwaanyị anata be nna ya, ikekwo ọ bụrụ na nna ya anọzighị ya, nne ya anọzighị ya. Ịma na onye dị ka nna na ezinụlọ bụ diọkpara. Ebe a ka ụfọdụ ụmụ nwaanyị na-enwe ife mgbu n'ezinụlọ. Maka gịnị? Ọya ha nọwazi ọ nọ n'enu enu elu aka, ọ nọ na ana ana eru aka. Ọ bụ na ezinụlọ a dị n'otu a na aha eji wee tichi obi ka a ga-eje mee gịnị? Waya ana awaya ana ebe ahụ alụalụ ya unu. Unu aghọtara ya bụ ife? Chetakwa, gidigidi bụ ugwu eze, ikwu amarọ ọ bụ ibe ya ezi ya. Ụmụnne m, ka emesịanụ.